Hello, guys. Are we sure that Governor Hope Uzodinma is still the governor of Imo State? For me, I think he is. This is the question some people are asking all around the globe. Ever since they saw the video of the secondary school, Amakoya Secondary School, that should be in is it Akwakoma or Ikedura Amakoya? I don't know, but they should know better when they see this video. They should know where they are reporting from. We have Reverend Father Jude Okpara, who is reporting for Jovika TV all the way from Imo State, telling us the situation of things that River has taken over the environment, and telling the student that I am the governor, you cannot cross. He's blocking the way, telling them I'm in charge. So if the governor is in charge, let him come and tell the oration that you are too small to take over my territory. But if the government is not in charge, let him allow the election to remain and suffer the student not to go to school. I better watch the video now. Come on. Amakoya Secondary School. This is the road leading to Amakoya Secondary School in Kedu. We are calling on the government to help us. These are my students. I'm the principal, Reverend Father Jude Okpara. I'm the one doing this video. Please hold him, hold him. Pascal, hold him. Together now, build and grow. Our hearts are true, dreams are new, future bright. We fight the night. Oh, let's come home. Iborolo. Together now, build and grow. From ashes rise, our dreams high. One voice, one cry, reach the sky. People roll up, let's come home. Build our land, make it strong. Stand together, hand in hand, learn together. Oh, let's come home. People roll up, together now, build and grow. Our hearts are true, dreams are new, future bright. We fight the night. Oh, let's come home. People roll up, together now, build and grow. From ashes rise, our dreams high. One voice, one cry, reach the sky. Together now, build and grow. If you still dey watch this video now, you never begin the share. I don't know what you want share. I don't know what you want share. I beg, follow this our page now where the watch jump, or subscribe if my YouTube where the watch. TikTok, follow us for this handle. We're gonna bring you news what did happen. Now Jovika TV where they report without any bias, because we are poised to reach with the truth. So I beg help me share this to make it reach the governor, make him go to rescue the children from the hand of erosion. Thank you. Ụmụnne m unu n'ezi anya unu ga-afụ na ndị Ebube Agu gbagburu nwanne anyị nwoke ụbọchị ụnyaahụ n'abalị ụnyaahụ ya ka anyị ji wee blọkụ road tata si na onwere ibe ga-aga tata ụzọ a moto ama aga n'ụzọ a unu n'anya unu ga-afụ ozu nwanne anyị nwoke ka ọ tọgbọrọ moto ebe a ọ ndị Ebube Agu gbara ya egbe n'abalị ụnyaahụ ebe to 11 o'clock onye na-adara ezu ori onwere ife ọ na-eme na-agala onwe ya ha wee gbagbuo ya n'abalị unu n'anya unu ga-afụ ya anyị sị na ụzọ ama aga na Owerri road a tata onwere ụzọ ga-aga na Federal Road a ka fa bịa kọwala anyị ibe ji wee gbagbuo nwanne anyị nwoke anyị na-ekwu ya unu n'anya ụfụ na ụzọ agara aga na ndị Ebube Agu ga-agwa anyị ibe ji wee bịa gbagbuo nwanne anyị nwoke
anyị nọ na ọba Owerri Road wee kwuo na moto ama aga tata niile moto ama aga fa ga-abịa gwa anyị ihe gbata fa ji wee bịa ọ ife ọ bụ gọọmenti ka onye ya zụrụ nwatakịrị ụmụ ya isi am and ọ dịghịzi ori ọ nọ na narị anya ebe a ndị abịa papa hara singọ babụrụ ndị na-edistọp obodo Udodo ebe ụmụazị na-enwere obi aghụghọ papa hara singọ Udodo nwanne m fa ga-anụ onu anyị tata gọọmenti ga-anụ onu anyị taa ọ fa ga-agbagbu onye ọbụla unu n'anya unu ga-afụ na moto niile kwụ akwụ o nwere ebe a na-eje tata na dis Owerri Road ọba Owerri Road fagazie gbagbu onye ọbụla taa otu ọka nwa nke mmadụ si wee laa ya papa ụmụaka atọ di mmadụ nwa mmadụ omeghe ji omeghe ede agbagbuo ya nke ndị gbagburu ya ndị Ebube Agụ. Ajụjụ m na-ajụ gọvanọ Soludo ọwụ enweghị ihe mere gbasara ọnọdụ a. Ihe a mere kamgbe ọnwa izu ụka abụọ ma na-ajụ solution wetara solution to this problem. Gọvanọ Soludo anyị ncha kwadoro go anyị nwere high expectation n'ebe ị nọ mana ihe anyị na-ahụzi na-agba anyị anya mmiri. Ọnọdụ na-ahụ ụmụ mmadụ na-ebe akwa na-eti mkpu na Anambra na-agụzi anyị akwa. Soludo ị ka nwere ohere imezi ọnọdụ gị biko ma mbọ